Kedu ihe m ga-enye gị ihe ọka ume ọmamma mma zuru arume? Kedu ihe m ga-emere Chineke odogwuna n'isi me? Ọ bụ onye ga-akọ mmeso ọma Chineke, abụ ọma ka ijiri bịa n'iru gị Chineke m, abụ otuto ka ijiri bịa n'iru gị. Nwana ya eze soro m na-eto ya, na-eto ya, ọ dị mma. imoni soro m tobe ya, ọ dị mma. Ndị nke Chineke ayeyeyeye aga m akọ ihe Chukwu mere m n'ụwa, n'ịhụnanya Chineke karịsịa. Soro m too Chukwu mgbe niile m kpọkuru gị, ị na-aza m edela anya n'azụ. N'ime mkpa m ka m kpọkuru gị, ọkwa ịzara m. o Chineke Onye dịka gị, o Chineke, onye dịka gị, aṅụlụ ndụ ma onye dịka gị, o Chineke, onye dịka gị, ebulite ụzọ atụba onye dịka gị, eze ndị eze onye dịka gị, aṅụlụ ndụ onye dịka gị, o Chineke, onye dịka gị, amama amasị amasị onye dịka gị, o Chineke, onye dịka gị, o. rọpụtara onwe unu Chukwu na onye unu ga na-efe, mụ na ezinụlọ m anyị ga-efe Chukwu. Ọkaka kebi n'igwe nọ mmalite n'ọgwụgwụ, Alfa na Omega, naanị gị ka anyị ga-efe. Anọkwana n'obi abụọ, anọkwana n'iru uju, kpebiere onwe gị taa, kpara onye ehihie ga-efe mụ na onwe m. Jehova ka m ga-efe, oke osisi na-enye Oke osisi na-enye ndụ, ọbara gị tupu juru n'ọnụ ya. ọgaranya ngada Adịghị aka m ga-efe, ọkaka kebi n'igwe, ọkaka kebi n'igwe malite n'ọgụ, malite n'ọgwụgwụ, Alfa na Omega. ọgaranya ngada mụ na onwe m. Oke osisi na-enye ndụ, ọkaka me malite n'ọgwụgwụ, imama ya imama ya imama ya dị ebube, imama Jizọs, imama ya dị ebube. Otu o siri masị Chineke, Onye ọma, otu o siri masị Jehova, onye eze, ịmama ya, ịmama ya, ịmama ya dị ebube, ịmama ya, ịmama ya, ịmama ya dị ebube. draw me nearer, my God, Draw me nearer today, Jesus. my source every day, Father draw me.
Ezeabulunne. I know. We're just talking to him. I am here for a record. I'm talking to him.
Nwankwo. Bagabia. Nwankwo. Tubam. Calma. Que não relai. Fui lá. Que não livre não. Vai. Isso aqui. Nna Ezeabulunne. Papa m. Ezinnadiebube. Nwankwo Iwuchukwu. Ụwa ọzọ ya abịa n'ọbụ na na-abịa obodo na-abịa ya amụtakwa anyị. Papa ịfụrụ ụmụ n'anya rinne. Anyị fụkwazịrị gị n'anya. Nna m isi na ịma na ụbọchị ọya dị otu a na ọya dị egwu. N'ihi na ịma na ihe ụmụ ga-eme. Papa o wee dị egwu taa. Papa anyị egosi ụwa tata n'ibe ezigbo nna. Isi na mbọsị ya n'ịma ka ọ ya. Chịkọba ihe ikwu. Isi m na Ezeabulunne na na-achị na oge go. Ama na ife niile, ngọzi niile gọziri anyị. Ka ndị na-apụta gị. Chekwaba ụmụ gị. Ekwukwana ka ihe ọjọọ na-ezi mmadụ. Ekpuchidebe agwa gị. Chekwaba ya. Ekwela anyị. Chekwaba ya. Nekwa ndị ọgọ gị. Iwu ka niile dị ka ụmụ gị. Bido n'isi ruo n'ọdụ. Ịbacha ha nche niile aka n'okwu. Isi na ngọzi niile ịgọziri ụmụ gị na-egọziri ụmụ ọhụrụ. Nakwa niile ya eso ụmụ. Ngọzi niile maka ọkụzi. Ndị niile anwasị na Ụkọchukwu ya ekpe ekpere, fada ya ekpe ekpere. Chidera. Okay. Mama, Ezeabulunne. Where's your jam, Mama?
That's what big game from. Ezeabulunne Oraukwu ndị ọgọ gị ndị ọta ndị okwu n'ụjọ abịbụta asị ya kesịrị na anụ Ezeabulunne Raphael Iwuchukwu Nwankwo ụmụ nwanne nwaanyị ụmụ di ana gị edefe di ana nwaanyị abịbụga akwa akịsịrị na anụ ije nke izu ike
Ezeabulunne Oraukwu ndị ọgọ gị ezinụlọ n'ikpe ka afọ mmụta n'olu dị ebele nwa ha bipụta akwa asị na n'izu ka mkpụrụ obi izu ike na ndụ Gazin. Agora é por gostosa. Aha. Ani ko mo na na ta ta Mr. Kingsley Ozigbo from Amesi. Ọmọ ọmọ kan bò. Ah, o se ta mo ya ko se je ko. Nwankwo. Iwuchukwu. Ezeabulunne. Nna m. Ibenabo. Eso. Ịgwa gị. Hey. Chukwu je kwu ozigbo. Bam. Teacher kasi Nigeria. Aga-ebuga akwa ndị ọgọ gị ndị Amesi. Aga-ebuga akwa kasị ike. Ịba gị n'ụtụtụ, ịba gị n'ehihie, ọ na-asị gị jee nke ọma. Nna m onye eze ka ị bụ. Jee nke ọma. Abụrụ ezinụlọ ndị be Emeka ụdị ezika a ga-ebuga akwa asị gị jee nke ọma. Ezeabulunne. God bless you. Ndị ezinụlọ ndị be Twese na Agụgụ nre edu Twese. abụ isi ije nke ọma ya ka ị na-anụ ọjị nwa nwanne m abụ isi ka ị na-anụ Jessica Makbuwe Ezeabulunne Oraukwu wee si aje nke ọma. Ezeabulunne Nwankwo ezinụlọ ndị be Emmanuel Chinemere onwe ide mmiri enyi gị nwoke ma bụkwa nwanne gị
ha bụ ikpuga akwa ha bụ isi ka na nọ ka ije nke ọma. Onye nke na-abata kịta bụ Mr. Godwin Uche Akọnume. ya na Ezeabulunne Oraukwu abụrụ ezinụlọ ndị be Godwin Uche Akọnume ndị gị na ha gọkọ ọgwụ na nkwụ na tupu na ha bụ ikpuga akwa ha bụ isi ka na nọ ka mkpụrụ obi gị zuo ike na nna anyị dị n'eluigwe ka okere afọ anyị ka ọchị obi ya ka eme uche n'ụwa ka esi eme ya n'eluigwe nye anyị taata nne nke ụbọchị anyị gbaala anyị mmepe anyị ga dịka anyị si gbaa ndị mepere anyị nne ka ekwere ma zọpụta anyị na-adị ife amen. ekene mmadụ ejupụta na gasị osekpụwa nọnyere gị ịdị ngozi n'etiti ikporo niile ọ gazi ngozi nwafọ ebu Jesu Maria dị asọ nne nke Chukwu yọọla anyị bụ ndị nje ahịhịọ kịta na amụ na ụmụ anyị amen. ekene mmadụ ejupụta na gasị osekpụwa nọnyere gị ịdị ngozi n'etiti ikporo niile ọ gazi ngozi nwafọ ebu Jesu Maria dị asọ nne nke Chukwu yọọla anyị bụ ndị nje ahịhịọ kịta na amụ na ụmụ anyị amen. Nna nke ebere niile na Chineke nke na-enye nkasi obi niile n'ihi na ọ bụ Chineke nke na-akasị anyị obi na mkpagbu anyị ka anyị wee nwee ikike site na nkasi obi ahụ o nyere anyị kasie ndị ọzọ obi niile mkpagbu ha niile. N'ime ogbu mmiri ka m si akpọkwu gị biko sebụl ụwa mụrụ arịrịọ m ka m gwa akwa m n'oge ntị azịza onye nwe anyị chetakwa m. Ọ bụrụ na ịgụnyere ajọ omume anyị niile onye nwe anyị onye ga-adịrị cheta na mgbaghara dị gị n'aka ka e wee tụọ gị azịza onye nwe anyị chetakwa m n'alaeze. Ana m eche onye nwe anyị mkpụrụ obi m na-atụ anya ya echekwubere m n'okwu ya niile azịza onye nwe anyị chetakwa m. Mkpụrụ obi m na-atụ anya ose bụrụ ụwa karịa otu ndị nche abalị si atụ anya ụtụtụ. O Izrel, chere ose bụrụ ụwa n'ihi na n'aka ya ka ebere gị ọgụ dị. Ọ bụ ya ga-agbapụta Izrel
na mmehie ya niile. Azịza: onye nwe anyị nọnyere unu. Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị nụrụ ekpere anyị ma mekwara nwa odibo gị ebere, onye si n'ụwa nke akpọrọ, nabata anyị otu ndị nsọ gị na alaeze gị kwụsị ihe n'udo. Nna onye ntasi obi niile, na nnukwu ịhụnanya na-enweghị atụ na ebere gị n'ebe anyị nọ, ị na-eme ọchịchịrị nke ọnwụ ka ọ bụrụ mmalite nke ndụ ọhụrụ. Biko bịa tasie ndị nke gị nọ n'iwu obi ma nyekwara anyị aka n'ụzọ nke ndụ, ka anyị were nchekwube jee zute Kristi nwa gị. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Ka mkpụrụ obi Chief Raphael Iwuchukwu na mkpụrụ obi ndị mekwara gara aga, ka mkpụrụ obi ha zuru ike na ndokwa. Ka ebido abalị ya. Jesus, smile on me, open the memory. Butterflies in my belly, open a summer. See the way you love me, see the way you care for me. You carry my matter for your head. Like a little baby, you watch over me, oh. You know they carry me, they play. maka ndị Chukwu nke Pọl dị asọ dere banyere ya sị, anyị niile mere ndị Chukwu n'ime Jesu Kristi si na mmiri Chukwu wee banye n'ọnwụ ya, ya bụ na elikọrọ anyị na Kristi site na mmiri Chukwu. Ya bụ dịka Jesu Kristi siri n'ike nke ebube nna ya bilie n'ọnwụ, otu akwa ka anyị ga-esi na-ebi ndụ ọhụrụ. Ọ bụrụ na anyị na Kristi dịkọrọ n'otu n'oyiyi nke ọnwụ ya, anyị na ya ga-adịkọta n'otu n'oyiyi nke mbilite n'ọnwụ ya. Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, anyị ji ume a na-arịọ ebere gị, were obiọma nara mkpụrụ obi nwe odibo gị mekwara ya ebere. Ọ bụrụ na o meghere site na-adịghị ike nke anụ ahụ, biko gbaghara ya, tọpụ ya n'abụ niile nke ọnwụ, ka ọ gafee na ndụ ebi site na Kristi. Amara nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Ụbọchị Wednesday, mkpụrụ ụbọchị 3 nke ọnwa nke April. Wednesday, within the octave of Easter. Chief Raphael Iwuchukwu well na-etinye n'aka Chukwu na-ayọ Chukwu ka onye ya ezumike ebe site n'ịgbaghara ya ebe ndị o metasịrị ọfụma site na ajamasị anyị bụ ekpere kasị ekpere
dịka nkụzi anyị si gwa anyị. Anyị gbakọrọ ka anyị werekwazi ohere a welu cheta ezinụlọ ya ndị ọ rapụrụ, ụmụ ya, ụmụnne ya, ụmụ ya, ndị ikwu na ibe, ndị ọgọ, ndị niile ọ rapụrụ. Ọnwụ ya na-emetụta n'ụzọ pụrụ iche, n'ụzọ na-etu anyị si eche. O biri ndụ bịa ọfụma, bika nka, ya bụ ọbụla ọnwụ inye Chukwu ekene maka ndụ o nyere ya bụ onyinye kasị onyinye, bịa bụrụkwa ajamasị Iwuchukwu ka ọnwụ ya bụrụ an end to a new beginning na ndụ ndị niile bụ ụmụ ya, ka ọ bụrụ aja nke ga-ewetara ha ihe ọma niile dịka echiche obi ha siri chọọ. Anyị jizi ajamasị ahụ ma na-echetakwazị na Chukwu na-akpọ onye ọbụla n'ime anyị inwe isi ọma na ịnọte aka n'anya mmadụ dịka anyị si eche na onye nọtere aka na ụka nka onye nwere isi ọma. Bara ife dị mkpa bụ na ịnọ n'ezigbo mmekọrịta gị na mmadụ na Chukwu gị. Chukwu ka anyị ma dịka akwụkwọ nsọ si kụziri anyị, mana mmadụ anyị na-afụ anya, Chukwu anyị na-afụ anya bụ mmadụ. Ma ọ bụ na anyị na-akwado anyị na-eme ọfụma, anyị na-eji mmadụ ibe anyị bụ ezigbo omume. Ọ bụ ụzọ dị otu a ka anyị ga-esi wee na-akwado ọnwụ nke anyị ka ọnwụ mberede ghara ịgba anyị uru. Ya bụ ife ndị a niile ka anyị na-atụgharị n'uche, ka anyị na-amalite ajamasị rụnata isi ka itinye anyị ọzọ. Onye nwe anyị, ọ dịrị gị igosi ebere na mgbaghara mmehie. Anyị ji obi umeala arịọ maka mkpụrụ obi odibo gị Chief Raphael Iwuchukwu, onye isi n'ụwa a kpọrọ. Ahapụkwala ya n'aka onye iro, echefukwala ya ebe, ma tie iwu ka ndị mmụọ ozi gị nara ya, dubata ya n'ụlọ anyị nke dị na Paradaịs, ebe ọ tụkwasara nchekwube ya niile na gị. Biko ekwela ka ọ matụ ofu nke ọkụ mmụọ, ma kpọbata ya na aṅụrị nke dị ebe n'eluigwe. Ayọ ka site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ, Chukwu site n'ụwa tụwa n'ihe. Hallelujah. Hallelujah.
dịkwa onye na-aba mba karịa ọbara na ndị ọbara ha gbapụrụ osisi. Bịakwutenụ unu niile ndị ike gwụrụ ibu arọ gbasara ụlọ. A ga-edekwa unu ezumike. Soro ụzọ m mụtaba ihe site n'aka m, n'ihi na adị m nwayọọ dịkwa obi umeala. Unu ga-achọtakwara mkpụrụ obi unu ezumike, n'ihi na ụzọ m dị mfe, ibu ga-ebukwasị unu adịghị ọrụ. Oziọma Oziọma. Gịnị bụ ọnwụ? Ọnwụ bụ ndị mkpụrụ obi na-enyere n'arụ wee gaa n'ihu Chukwu. Ọnwụ abụghị annihilation. Ọnwụ abụghị mbibi. Ọnwụ abụghị mmebi ife niile. Ọnwụ abụghị njedebe ife niile. Ọnwụ bụ nkewa anụ arụ na mmụọ. Anụ arụ iche, mmụọ anụ iche.
which I have never been and they can know. Outro lado para a coisa, mas é que está na realidade. Outro produção. Quando é que eu leio uma de na Arábica, o homem é uma mulher, o cabo de produção saudável, o cabo lá do ouro dele. A água vai ali, na linha de vida, que é o trabalho da minha vontade. Raphael Iwuchukwu aka ma mekwara ya ebere ka o sonye n'otu ndị nsọ gị n'eluigwe site na Kristi ọnụma.
Chief Raphael Iwuchukwu, n'ọnọdụ ndị nsọ nsọ nke ndị niile kwere gara aga ka o gosi ya ya dị ka ọ ga-eme. Nwanne anyị bụ onye ji ọkwa ụka, onye apụrụ ugwu oji, onye mere ka ya na-adịkwa na mma, na onye bara mba aka nke ezigbo ncheta. Ka Chineke mee ka o sonye na nnukwu ọgbakọ nke eze ahụ dị ebi na-abụ ekele enweghị ngwụcha na mmekọ nke ndị nsọ.
ngọzi onye nwe anyị Jesu Kristi nọrọ n'ime ili mkpụrụ ụbọchị atọ wee si otu ahụ gọzie ndị niile ahụ ha dị n'ime ili ya mere na ndị ahụ ha dị n'ime ili jiri nwee nchekwube karịa na ha ga-esi n'ọnwụ bilite ọzọ. Biko mee ka nwa odibo gị Chief Raphael Iwuchukwu nwee ike ịnọ n'ili nke a zuo ike na ndokwa ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-eli ya nye ya ìhè, ruo mgbe ị ga-ekuli ya nye ya ìhè. Gị onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ, mee ka o were ọkụ ihu gị tụ ihe dị ebighị ebi n'eluigwe, onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Onye nwe anyị, ebe ọ masịrị gị ịkpọrọkwa nwanne anyị na nna anyị, anyị na-adụnye ahụ ya n'ala ka ọ laghachi ebe o si pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke ji ike niile esi na ndụ nke akpọrọkwa nwanne anyị. Kristi bụ onye mbụ nke si n'ọnwụ bilite. Ọ bụkwa onye nke ga-eme ka ahụ ya dara ada gbanwee wee ihe ahụ nke ya bụzi ike. N'ihi nke a, anyị na-etinye ahụ papa anyị n'aka Chineke ka ọ nara ya n'udo nke ya, mekwa ka ahụ ya bilie ọzọ n'ụbọchị ikpeazụ. Nna anyị bi n'eluigwe, ka udo dịla aha ịkọ iche ibi ha si emuche n'ụwa dịka esi ya n'eluigwe. Ọ dị ngọzi n'etiti ụmụ nwaanyị niile, ọ dị ọzọ ngọzi afọ ime. Ekele Maria, ejupụtara na gracia, Ezeabulunne Oraukwu, dị ngọzi n'etiti ụmụ nwaanyị niile. Dị ngọzi n'etiti ụmụ nwaanyị niile, ọ dị ọzọ ngọzi afọ ime. Ọzọ dịrị nna na nwa ahụ n'ụsọ. Ka anyị na-ekpe ekpere. Ka anyị kpee ekpere maka nwanne anyị na papa anyị, ka anyị rịọrọ Jesu Kristi onye kwuru sị, mụ onwe m bụ mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na m, ọbụla dị na asị na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla nke na-adị ndụ, nke na-ekwekwa na m, agaghị anwụ ruo oge ebighị ebi. Dị mmanụ ka ị gbara anya mmiri n'ihi ọnwụ enyi gị Lazarọs, ka tie anyị obi ma hichaa anya anya mmiri, anyị ayọọ gị Kristi. Ịkpọghachi ndị nwụrụ anwụ na ndụ, nye nwanne Raphael ndụ ebighị ebi, anyị ayọọ gị Kristi. Ịkwere onye ohi nke chegharịrị nkwa elu paradaịs, nabata nwanne anyị Raphael na aṅụrị nke n'igwe, anyị ayọọ gị Kristi. Eji mmiri baptizim sachaa nwanne anyị Raphael, were mmanụ nsọ wee gbaa anyị ume ka ị kpọbata ya n'otu ndị nsọ gị n'eluigwe, anyị ayọọ gị Kristi. Eji oriri nsọ nke ahụ n'ọbara gị zụọ nwanne anyị Raphael, inye ya oche na nnukwu ndị nke a na-eze gị n'eluigwe, anyị ayọọ gị Kristi. Anyị nọ n'uru n'ihi ọnwụ nwanne anyị bụ Raphael, ka i jiri okwukwe na olileanya nke ndụ ebighị ebi kasie anyị obi, anyị ayọọ gị Kristi. Anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, ụzọ ebere abụọ ka anyị na-arịọ ka i meere nwanne anyị. Nke mbụ, gbuo odibo gị nwere oke ya ime ihe bụ uche gị, ekwekwana ka ọ daba n'ahụhụ nke na-eri mmehie ya. Nke abụọ, ewe odibo gị dị n'ụwa a, ezi okwukwe bụ ihe jikọrọ ya na ndị niile kwerenụ. Mee ka ebere gị tupu otu ahụ jikọọ ya na ndị mmụọ ozi dị n'ụwa ọzọ. Anyị na-arịọ nke a site na Kristi onye nwe anyị. Nye ya ikike ebighị ebi onye nwe anyị. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Biko Chukwu, anyị na-arịọ ebe anyị na-akwa arịrị maka ọnwụ nke nwa odibo gị Chief Raphael Iwuchukwu, ka anyị na-echeta mgbe niile n'ụbọchị ọnwụ nke anyị na-abịawa nso. Biko nye anyị gracia gị iji kwado maka ụbọchị ikpeazụ ahụ site n'ịdị na-ebi ndụ dị mma mgbe niile, ka ọnwụ mberede ọnwa akwadoghị akwado ghara ikwudo anyị, kama ka anyị na-eche nche oge niile, ka ọ ga-abụ mgbe ị kpọrọ anyị ka anyị nwee ike isonye ka anyị na-aṅụrị ebe, ka
ka ma abịa nne nke Chukwu nne dịkasịrị obi ebere onye nkasi obi ndị na-eru uru ka nye n'aka nwa ya mkpụrụ obi nke nwa odibo ya Raphael Iwuchukwu onye nke hapụgoro ụwa nke a ka o site na ebere nke ya dịka nne nwee ike ịrụ ọsọ ọsọ n'ụlọ obibi ahụ ọ na-atụ anya n'ihu ike dịrị na ya ebighị ebi ebighị ebi ka mkpụrụ obi Chief Raphael Iwuchukwu na mkpụrụ obi dịrị n'obere ndọrọ ka mkpụrụ obi ha bụrụ ike na ndokwa. Sister Maria Ezeabulunne. Yeah, Kedu nwa ke the first time dia. The first time. Oh no, we are the second time. In that order, the third. The choir, the fourth. Anthony, I want to get your Papa mụrụ gị mbọsị nkwọ ka ị na-anapụkwa nna gị onye kere gị nke gosiri na gị na chi gị so wee bịa. Nna m, ị gbara mbọ nke ukwuu mgbe ị nọ n'ụwa ịzụrụ ụmụ gị niile nke ọma, itinyere ụmụ gị mmụọ ịfụnanya, udo, mmekọrịta nwanne na nwanne. Ịbụ onye Chineke gọziri site n'amamihe, nke pụtara na ebe ọbụla ị nọ, ị na-abụ onye isi. Otu amamihe ahụ ka Chineke ji wee gọzikwa ụmụ gị
site na amamihe o nyere gị dịka nna anyị. Ama m na ebe ọbụla ị nọ, ị na-enwe aṅụrị maka na ị biri ezigbo ndụ. Ị hụrụ ụmụ gị n'anya nke ukwuu. Ị hụkwara ndị ọgọ gị n'anya dịka ụmụ gị. Ụmụ gị hụkwara gị n'anya karịsịa. Ụwa ọzọ, anyị na gị ga-anọkwa dịka nna anyị. Jee ije gị nke ọma, chekwabakwa ụmụ gị ka mkpụrụ obi gị zuru ike n'ime Onyenwe anyị. Amen. Nwa gị hụrụ n'anya, Nneka nwa gị, jee nke ọma. Niile gọzie ma chekwaba unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrịnụ. Maka Jesu kita hewa ngubebe angubebe kita hewa ngubebe si ento Kristi bonendalu si ento Kristi bonendalu si ento. Thank you very much. Onye bụ na were oche anụ ọnụ dị ego